Etu aka anyị si anabata unu n'ụbọchị nketa na nzukọ ndị Igbo ebe ha anyị nọ wee na-agbasa ozi jiri asụsụ Igbo yele ya na ya agwa asụsụ Igbo ọgwa n'ọnọkọ anyị na-agbasa ozi dịka o kwesịrị dịka o sitere dị wee na-ekwu ihe na-eme n'obodo. Abụ m Chizzy ani wee na-asị na ọchụ nwa ọkụkọ wada nwa ọkụkọ wee nwee nwa ọsọ. Ndị niile na-achọ ọdịda ndị Igbo unu wada ndị Igbo ga na-ekuli wee na-eme ọfụma. Anyị ga-agbapụ ọsọ ozugbo wee kọbaza nke na-ewu ugbu a. Ndị na-eche efi, ndị otu na-eche efi na Nigeria si ugwu Hausa sizikwa na ha chọrọ ịbịa chebe nche na ala Igbo. Ọ bụ ya bụ okwu anyị ji n'ụbọchị nke taa. Anyị na gị ga na-atụ ka a ga-esi wee kpa ya. Na ndụmọdụ a ga-enye nwoke ma nwaanyị na ihe niile anyị ga na-eme n'ụbọchị nke taa bụ nke nna gị ga na-ekwu. Cheta na oge ruo ị ga-atị ọnụ na ya, a ga-ege akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ na ya. Ana m ekele ndị niile na-ekiri anyị na mba ụwa dum. Ana m asị na ọ ga-adịrịrị unu niile mma. Ma unu na-eme unu na-echeta ala Igbo ka edozie ala Igbo ka o wee dị mma, na-akwado nke anyị na-eme n'ala Igbo ka anyị jikọọ ala Igbo ka ala Igbo bụrụ nke ga-eji wee na-ama atụ ndị obodo ndị ọzọ na-abịa n'ala Igbo wee na-eme ọfụma. Ụlọ ọrụ adị, ọkwa na-adị, ụzọ adị mma adị, anyị jee n'ime obodo nyere ndị na-enweghị aka kwalite omenala Igbo nke anyị na-eme n'ọnụ ka ọ ga-adịrị niile mma. Ana m ekele Tobel Tochukwu ọya na-esi wee na-adọghị ụwarịwe n'afọ anyị na YouTube ije na Kpakpando TV na-afụ mfe niile na ndị Igbo gbara ọkpụkpụ na ekwu ihe dị mma gbasara Igbo na mba ụwa dum. Nke taa ọ bụ m na-amechi Ugwuele ga na-atinye ya ọnụ. Ndị na-eche efi na Nigeria na-achịgharị efi na-eche na-ama otu ha dịka mieti ala si na ha chọrọ ịda na-echezi nche na eche obodo nche obodo n'ala Igbo. Cheta na ndị a na ala ha si na mpaghara nke ha ebe ha gbanyere mgbọrọgwụ si achị efi eje ebe dị iche iche na Nigeria bụ n'ugwu Hausa. Ọ ya ka anyị ga-ekwu amechi Ugwuele ekele gị kele ndị Igbo. Chizzy nwanne m daalụ. Igbo bụ Igbo anyị na-ekene unu. Anyị sịrị onye ọbụla kwere nke ọ chịrị. Anyị ga-enebe anya n'ihe a tinye ọnụ kwuo ka obi si wee dị anyị, kwuo ka ndị Igbo si wee masị ha n'ihe a na-eme, ihe a ka na-ekwu na-asị na a ga-eme maka na ndị Igbo si na ị naghị akpụrụ mmadụ isi n'azụ ya. Mana a na-achọzi ka akpụọ ndị Igbo isi n'azụ, ma isi a chọrọ ịkpụ ha n'azụ bụ ka e were mkpọkọrọ ololo bọtụl wee kpụọ ha nya bụ isi, ka e were agụba edere mmiri wee kpụọ ha isi. Maka na ihe o ji wee bụrụ ịkpụ isi agụba edere mmiri Chizzy bụ na afọrọ m ka ị ga-esi wee sị na mmadụ ga-abịa binyere mmadụ onye anwa ịma agwụ ya, onye anwa gịnị ama akpa, onye anwa nugodo anụ kwuo uche ya ọ bụrụ okwu a na-akọwarị mmadụ ihe kpatara ya na mmadụ ga-ebiri. Amechi eche na ọ bụghị na ha na-eche anya afọ na ndị Igbo enweghị ike ichekwa obodo ha asịzi aka ha ya. Kedu ndị na-echekwara ndị Igbo obodo ha kemgbe nna nna gị na nna nna m ha bidoro wee biri na be ha wee wuo be ha hazie ọnọdụ ha wee ruo kịta? Kedu ndị na-echekwara ha obodo ha? Kedu ndị chegidere ndị Igbo chegide Igbo bụ Igbo ebe niile ha bi n'ala Igbo? Kedu ndị na-echi ha kemgbe ụwa bidoro wee ruo taa? Ọ ndị ọzọ na ndị Hausa ka ndị Yoruba ka ndị Igara ka ndị Ijo ka ndị Enu ka ndị Ana? Ọ bụrụ Igbo na-echebe ha. Mana ihe a na-ewute maka na ọ dịzi ka eweghelu ndị Igbo na-atụ Amechi a na-ekwu wee na-asị
na ọ bịara gbuo ya bịagbu na ya oge ọ ga-ana ka mkpụmkpụ ghara ịpụ ya azụ ka ezi mmadụ nọgide nche a na-eche n'obodo ọ dị mma ka anyị wegodiri ya n'otu a ndị a na-ekwu maka ihe bidoro nche na ihe bidoro ihe ịtụ egwu dịgasị n'ebe dị iche iche nke na-eme n'ala anyị ugbu a ọ ga-abịa na-eje n'okporo ụzọ ị na-ene anya n'azụ na-atụ egwu ị na-agba na ụzọ awara awara n'obodo dị iche iche ị na-atụ egwu nchekwa bụ nke na-echu onye ọbụla ọhụrụ ugbu a maka na ewezika obodo si dị mana ndị a na-alụtụ aka na sogasị ebute ụmụ ọgbaghara bụ ndị na-echefu ụfọdụ n'ime ha na-eje na ebe ndị na-akọ ugbo wee na-enye ha nsogbu na ana ọgbaghara dị iche iche wee na-apụta ọ bụ ya ka e negidere wee sị na ndị a na-ekwu a bụ ndị na-etinye ọgbaghara bụ ihe dị ha n'ahụ nke mere na ha dị na-agbata nke anọ na mba ụwa ndị ụwa kwugoro na ndị a fụnala ya na-eme ihe a bụ ndị ọgbaghara kachasị n'agbata nke anọ na mba ụwa ka ezi ka o ji dezie ka ọ bụ hawa ga-abịazie na-eche obodo onye ekwuo ya ọ dịka enweghị ihe na-eme Chizzy ihe a dịka aga isi ewu ya na ọba chekwewa nche ị na-anụ ya na-agwa gị ndị cherun ịma na amarọ m ka ewu ga-abịa sị gị ka ya chewere gị ọba gị nche ọba ji gị nche ma ọ bụ agụ bịa sị gị ka ya nọrọ n'ọba ewu gị chewu ya nche ikwete ịma ji wee na-atụ ọmara ewu a na nke a bụ na ha nọ na mbụ ndị be anyị adịghị ejezi n'ugbo ha jee ugbo ọkwa mbọsị eni ka ndị isi ugbo a na-anata Lagos nọrọ wee ndị obodo ebe anwa wee na ụzọ Benin wee nochie ụzọ na nwere ga ndị na-eje eje ama ejezi ndị na-ana ama anazi maka na gịnị mere na ndị a na-asị na ndị a na-eche na ha bụ ndị Fulani na-akpa ehi na ha fụrụ nwa nwaanyị nọ n'ọhịa n'ugbo gbuo ya bee ya ọkpa afụrụ m ihe a na Facebook ndị a wee na-eme ọ dịkwa na ndị nta akwụkwọ bụkwa ya ewee na-akọ ha o wee bụrụ ya wee na-asị onye na-asị ka ị bịa chekwara anyị ọkwa onye na-eme gị ihe na-asị ka ya bịa gwọọ gị ọya na-eme gị ka ị ga-esi onye achọrọ ka ị dị ndụ bụ onye ị ga-asị ka ị were ndụ gị tinye n'aka o nwee ka ọ dị mana ihe anyị na-ekwu bụ hapụchagodi ihe a kedu ihe a ga-eji wee kwuwe ka ndị ọzọ wee bịa chekwawe ana Igbo ndị ọzọ n'ụdị gịnị a sị na ndị Igbo amechenwe onwe ha ma ihe niile na-eme ịma na ndị Igbo ebusebena onwere ndị ha busegoro agha onwere ndị ha bịara wakpo onwere ndị ha bịara nsọ ihe a na-eme bụ ihe niile a na-abịa emecha ndị Igbo agba nkịtị na-ekpe udo o nwekwana ka mmadụ ga-esi kpegide udo ọ karịa ọfụ na onye ọ na-agwa okwu ada anụkwa n'ụdị okwu ọ na-ekwu o were ụdị ọzọ wee chewe onwe ya onye a na-achụkwa na-agba ọsọ onye a na-achọ ka egbuo na-ahazikwa onwe ya ị na-echekwa ndụ gị ma ihe na-ekwuri ha bụ na a na-asị ka ndị Fulani ji ya ka ha sị ka ha bịa chewe ana Igbo ndị Igbo ha ga-ekweta ka ndị Igbo jee chewebe ha a sị gị na ndị Igbo anọrọ na be ndị Fulani azụ ahịa a sị gị na ndị Igbo ebiri ebe ahụ emechi ọzọ a na-eme ndị be anyị asịgo ka ha jee ebe ahụ chewe ha nche amechewe ndị na-ekwu sị ọzọ dị ka ibe ya bụ na ndụmọdụ ha na-enye ha bụ na ha na-anya afọ na obodo dị iche iche n'ugwu Awụsa ka ọgbaghara dị iche iche dị a na-ekwu ewere Boko Haram na ihe ndị ọzọ wee na-asị ha na ọ gara aka mma ka ha jee chekwaa na ọ gara aka mma ka ha jee obodo ahụ jee chekwaa ebe ahụ ọgbaghara kachasị dị ka nsogbu a ghara ibetana maka na ndị Igbo ka nwere ike ndị Igbo nwere ndị nche dị iche iche n'ala Igbo na-echekwa ha n'ime obodo dị iche iche a na-ekwu na ebe e were ọgbaghara karịsịa ndị Boko Haram na-akpa ike a na-atọrị karịsịa bụ isi na Abuja gbagowe na obodo dị iche iche ndị ọzọ na ha ka aga n'ebe a wee chebe obodo ahụ ile anya na ụbọchị gara aga ndị ihe a na-arụtakwa aka na Ụgbọọka n'ime Nkanu East n'ụzọ Ụgbọọka ka atọkwara ndị na-anọ na-atọkwara ndị na-agara onwe ha nọ n'ụgbọala Chizzy
ndị gọọmenti etiti o nwere mgbe ha bịa sị na ha na-achọ ka ha nye ndị Fulani nnukwu ego mụ ama kpọkọta nwa ego a n'ọnụ Igbo narị ijeri naira ka ha wee kpadobe mkpamkpa ha na-akpa. Ndị mmadụ atinyewo ọnụ na ha sị mba na ihe ha kwụziri bụ ka ha nye ha ego a na asịsị nye ha ego a ka ha wee baa n'ime ọhịa chekwawa ime ọhịa. Nke a ekwugide ya ọka nọrọ ebe ahụ nwere ịma ma anyị ego a ma enyebe ha. Ihe ọzọ a na-anụzi bụ na a chọrọ ka emepere ndị Fulani igwe eji ekwu okwu bụ redio ka e were onu be ha asụsụ be ha ka ọ bụrụ naanị ha bụ ndị a na-agwa okwu na igwe eji ekwu okwu n'ebe ọbụla ha nọ n'ala Naịjirịa na ha ga na-enweta ya. Ndị gọọmenti asị na uru ọ barụ bụ na ha ga na-agwa ha ihe a ga na-eme. Ndị mmadụ asị mba kedu ihe kpatara ọ bụ naanị ndị Fulani ka a ga-abịa mepere redio si ndị Igbo anọrọ mba Igbo niile gịnị kpatara ma emepere ha nke ha ka ha na-asụ ya gọọmenti na onye chọọ imepe redio je were ego gị mepee redio dịka ebe anyị nọ kịta ọ bụrụ gọọmenti nwe ya. Kedu ihe kpatara ihe niile a na-eme gọọmenti achọ ka ha mere ha achọbara ha achọ ebe a ga-akpa ihe na nke a na-ekwu kịta bụ na a chọrọ ka ha nọrọ ebe anwa ka abịa n'obodo dị iche iche mepechaa ebe ha ga na-akpa ehi ebe ha ga-ebi ebe ha ga na-eme ihe niile na-ere ehi ha. Ndị mmadụ wee na-asị kedu ihe kpatara ya? Ị na-eje asị ndị mmadụ amanye ndị mmadụ maọbụ ayọ ha maọbụ agwa ha weta ebe ndị Fulani ga-anọ biri na be onye ọzọ. Onye chọọ ime ihe gbasatara akụ na ụba ịchụ ị ga-eje ife onye ga-enye gị ọnọdụ ebe ị ga-anọ ị nọrọ. Ọ gọọmenti ka ọ dịrị ịbịa sịwa ndị mmadụ nyenụ ndị ebe a nyenụ ndị ebe enyenanụ ndị ebe a. O wee bụrụ ndị mmadụ a na-asị kedu ihe kpatara a na-emere ndị a maọbụ ndị gọọmenti na-achọ ka o mere ha ihe a na-emere ndị ọzọ. Nke ọzọ dị na ya bụ ndị mmadụ a na-asị ndị Igbo si na ha chọrọ mmadụ amasịsị na ihe ha chọrọ na bịa bụ ihe ha ndị na-achị n'ala Igbo dị iche iche si na ha chọrọ ndị Yoruba si na ha chọrọ onye isi ndị na-achị mpaghara dị iche iche n'ala Igbo gọvanọs si na ha chọrọ unu aka na-ekwu ya na-ekwusi ka mgbe na-ajụ ndị Igbo si na ha chọrọ odogo anya ịma mmanya na-aba n'anya bụ bịa o nwechara ụmụnne m bi na Kano na-ele mmanya na-aba n'anya bụ bịa. Ndị a sị na ha ada anwụ mana na o megidere omenala ha si mmadụ ere ya na be ha ị na ya na-agwa gị asị o enweta gị ebe ị na-eri ya ebe anwa ekpe gị ikpe tụọ gị nga n'ụzọ omenala ha ọ bụrụkwa n'ụzọ nke enweta ya emebie ya. Ọ dị maka nke a na-aga ewe ozi batara ebe ọ sị Chizzy kịta unu na-ekwu okwu ndị a na-achị ndị na-achị efi ndị a na-achị efi kịta unu na-ekwu okwu ndị a na-achị efi nọ na ugbo ya kịta na Ọsụene Ọkpara na-ata akpụ na ji ya. Ọ sị na afa ya bụ Aniwanjom Ogbu. Ọ sị na ọ bụ ya bụ afa ya na ka anyị na-ekwu ihe a ndị mmadụ ndị anyị na-ekwu maka ya ndị a na-achị efi amechi na anụ ihe m na-ekwu ndị a na-achị efi nọ ebe a kịta na-ata akpụ na ji ya. A na-ekwu ọzọ n'enu mana ọ bụ ndị a chọrọ ichebe obodo anyị. Nke a ha si esi abịa aka na-ata akpụ na ji mmadụ ị ga-amasị ka ọ ga-esi dị na ọ bụrụ na ha bi ebi mana Chizzy ya bụgodoro na onwere ihe ha na-eme ya bụgodoro na ha daa na ndị a na ha daa emebi ubi mmadụ na ha ada egbu mmadụ na mmadụ si gị na ya chọrọ gị na be ya ọ bụ okwu mana ndị be anyị si na be mmadụ dịrị ya nsọ na mmadụ si gị na ya chọrọ ya na ya chọrọ gị na be ya ọ bụ okwu ọ bụzi nke ịbịa chebe ya nche ọ bụzi nke ịbịa sị ka ichebe ya nche mgbe na-ajụ sị ndị a na-asị ka ichebe Igbo nche kedu onye ga-eche unu ịhapụ iche onwe gị bịa chebe Igbo kedu onye ga-echebe gị? Ndị Igbo sị ha ka ha bịa chebebe ha ga-ekwe. Ndụmọdụ mbụ ndị Igbo kwụsịrị ike ha hapụnarị ya naanị ndị ọha na eze ha hapụnarị ya naanị anyị bụ ndị na-ekwu n'igwe eji ekwu okwu ha hapụnarị ya naanị ndị na-ede ede
onye ọbụla ebe ọbụla ị nọ ka uwe kwụsịwe ike ndị eze ọdịnala ndị na-achị obodo ndị president general na ndị na-anọchite anya onye ọbụla kwụsịwe ike maka na ihe a na-agwa gị bụ na mmiri na-abịa ikpo mmadụ afọrọ m onye a ga-asị ọ nọrọ ebe ọ nọ maka na ihe eji ekwu ya bụ anyị ja bụ ndị obodo Naijiria mana ịbịabe mmadụ ka ịbịagbuo onye anwa onye a ga-asị gị na ịbịagbukwa ya na ị na-anakwa na akpụkpụ mana gịnị mere na ndị ọchịchị etiti ewere ka ha si kwụsị okwu kwuo okwu a daa ụda cheta ihe mere oge ndị IPOB anọgidere esi ebe niile machia mana ndị a ejighị osisi ejighị ihe niile mana a machiri ha a na-atụzi aka na ndị a so na agbata nke anọ na mba ụwa na-egbu mmadụ na-ebu ọgba ya na-egbu mmadụ na-akpa mkpamkpa na-eme mana enweghị ha ekwu ya na-ekwu gbasara ha bụkwara ndị na-abịa ekuziri na-ekwu okwu na-ekwusighị ike were otu ha ndị ajụ na ha masị na ha bụrụ ndị terọrist o nwere ihe agwabeghị gọọmenti si na ndị a bụ terọrist ka amara ha ga-eme ha ajụ mana ndị IPOB enwero a na-aga n'ụzọ o nwere mgbe anyị gụrụ ebe a na newspaper review na ndị polisi na ngwongwo ha natara ndị IPOB dangerous weapons Chizzy kedu ihe bụ dangerous weapons a ihe a bụ flag ọkọlọtọ na osisi ha ji na akwụkwọ ha dere ihe na flag na ụgbọala ọgbatumtum ihe a ka a sịrị na ngwongwo eji egbu mmadụ anakọtara ha mana ndị a ji egbe aga ha bịa ha wakpo mmadụ gbuo mmadụ chụọ obe mmadụ ọkụ chụọ ha biri ha chụpụ ka ebichiri o nwere ihe mee ha o nwere ka ọ dị onye mere ndị ụfọdụ na-eche onye mere esighị Chizzy na onye mere ọ dị ka a ga-asị na ndị gọọmenti ma ụma maka na gọọmenti nwe mụ na gị gọọmenti na-ahazi ndụ anyị nwoke a zitere anyị ozi si Amegunze site ozi ọ ka na-ekwukwa biko nwanna gị na ha agbakwa na mba nke a ga-esigbo na ha na-abara ya mba sị na ha ga-egbu ya ọ sị na ha nọ na bịa kịta na ha nọ n'ugbo ya kịta ya na ha na-ekwu ha na-abara ya mba sị na ha ga-egbu ya kịta ihe na-eme na Amegunze na Amegunze ọsụ eneka ọkpara Amegunze ka ya si zita ọ sị na afọ ya bụ Ani Nwanjọm mana gị biko kpọọ ndị ọnụ na-elu n'okwu n'obodo mara ndị isi ha weji ekwentị ndị isi ha ndị ya bụ ndị a na-akpọ PG na ndị na-eche obodo na eze obodo ka a kpọọ ha ka akpọọ ndị isi ha tupu ihe a na-ekwu gị na ha agbakọ na ya achọkwa ọgba ya na-achọkwa n'ikwafe ọbara mmadụ udo ka anyị na-achọ anyị ga-agbapụzi ekwentị ka ndị mmadụ ole na ole tinye ọnụ maka ihe anyị chọrọ itinye n'ụbọchị nkịta akara ekwentị ga-eji tinye ya bụ nkịtị 997771 maọbụ nkịtị 9922311109. cheta na ihe anyị na-ekwu bụ ka anyị ga-esi chekwa obodo akụkwala ọnụ ihe ndụmọdụ nke gị ka udo wee chịa mana ọnụ ka abụọ ka anyị na-asụ Igbo yere eye agwakwanara ya ọgwụ afọ gị ga-abụrịrị afọ Igbo na ịchọ itinye ọnụ okwu ka onye na-akpọ gwa ya afọ gị na ebe isi akpọ Ọkịja niile ndị ka imel adị mma ekele gbo nwanne tinye ọnụ okwu ka igbuo ya nkenke kele wute m bụ na ahụ nke aka m na-eme ka m ekwere m ga-eji na-atụpụ ndị akpịrị na onye-ekwu n'eziokwu ahụ na-ekwu ọkwa isi na anyị ga-afụ eme n'ebe anyị afụ m ga-abịarịrị ohere daalụ tinye ọnụ okwu ede m ụtọ ọbụla m na-egote eziokwu naanị ihe na-eme anyị esi anyị n'afọ maka enwe otu enyi m nwoke na-ata nwụọ ofu ụbọchị ọ dara ego onye isi na-anọ wee na-afụ ka ndị isi ndị a na-achị ehi ji ezigbo ego amachiri amachi were wetara ericha ahụ dịka ibe ha na-eri nwe ọrụ ka anyị esichakwu ibe ya ọzọ anyị ndụ maka na ha nwadu ndị nche wee na-aga mana ihe otu ihe na-agbamanya mmiri bụ maka na anyị enwe ọzọ ọnụ na-ekwu ala Igbo maka nna anyị ukwu bụ Emeka Ọdịmegwu Ojukwu anwụọla eburu ebe gba anya mmiri bịara m ụzọ ọbụla mmecheta ibe maka ama m na ọ bụrụ na nna anyị ukwu anọ ndụ enwe ọka mama ọkakwụ nke ahụ ma eti ya ala ga-ejide na-ekwu ụdị okwu ọ na-ekwu nwa ka na-eche ka ọ bịarịọ mgbaghara na nke o kwuru ekwu ọka nwekwu ọnụ na-ekwu ọzọ daalụ anyị were onye ọzọ biko gwa ya afọ gị na ebe isi akpọ bee ya nkenke
gwa ya afa gị ọ dị maka anyị were onye ọzọ akara ekwentị ga-eji wee tinye ọnụ n'okwu bụ 0900991 bụ akara ekwentị ga-eji wee tinye ọnụ n'okwu a. Gwa ya afa gị na ebe isi akpọ. Bee ya nkenke, gwa ya afa gị na ebe isi akpọ. Igbo ka anyị na-asụsụ Igbo yele ya agwakwana ya ọgwa. Etu ịsụ Igbo gwa ya ọgwa tinye bekee ịcha ka ndị ọzọ mara isi Igbo asụ tinye ọnụ n'okwu. Onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ. Ndị ka ị merụ ebe ka isi akpọ bee ya nkenke. Gaa n'iru ebe ka isi akpọ. Gwa gaa n'iru nwanne. Daalụ. Ọ dị mma. Akara ekwentị ga-eji wee tinye ọnụ n'okwu 09977711009. Gwa ya afa gị na ebe isi akpọ. Kwụsị okwu ike biko. What's up? Ọ dị mma. Biko gwa ya afa gị na ebe isi akpọ. Afa gị. Ngwa gaa n'iru. Ihe ahụ na-ekwu obi mma mana ndị a na-agwa na-anụkwa n'anya buke bụ nsogbu ndị ahụ na-agwa a na-anụkwa ya mmadụ ole na-ego igwe na-ekwu okwu A na-anụ kwuo nke gị o. ọ ga-enyere anyị aka kpọpụtara anyị na nsogbu ọnwụnwa ndị na-adị anya egwu. Ọ dị mma, daalụ. A na-anụ a ga na-ekwu wee na-ekwukwa ntị na-anụ ihe ọ bụrụ oge ọha ka ya kwuata. Biko gwa ya afa gị na ebe isi akpọ. Gwa ya afa gị na ebe isi akpọ. Afa m bụ Ọnụchukwu. Biko bee ya nkenke. Esi m nkọ m ọkpọsị ga na-akpọ. Ka m nwa chọrọ ịtụ. Ngwanụ. Ndị a ha na-akwụkwọ ụgwọ isi tax ha na-akwụkwọ tax. Ọ dị mma. Ajụjụ ka ị jụrụ mana ị jụrụ ya na bekee ọ bụ na ị ga-akọwara na ya ndị na-ege anyị n'Igbo anụ ya wee na-ekwu ya mana ihe m chọrọ ịghọta bụ ha na-akwụkwọ ụtụ isi ndị a na-ekwu maka ha na-atụkwa ụtụ isi ahịa ka ị na-ekwu maka ya ọsọ ndị na-afụ maka mkpata akụ na ụtụ isi na ala anyị nwere ike ịza ụdị ajụjụ ahụ. Biko gwa ya afa gị na ebe isi akpọ. Ndị ka email biko kwụsị okwu ike. Ee, Amụrị Nkanụ gaa n'iru nwanne. Biko n'isi ekwu okwu a ụta nnọkịta kemgbe abalị ụnyaahụ ka m na-eju maka ihe ndị Awụsa mere maka ebe m na-akọ ụkwụ na vidio debere nso n'ime ụlọ akwụkwọ m abalị ụnyaahụ ruo ma ụtụtụ amụ na ndị be m na-ebe akwa alịrị maka na ife niile dị ebe ahụ ma di ma akpụ ma ikwu ọbụla dị ebe ahụ apụtara sịrị ya ndị mmadụ na-abịara m akwata ebe a nwụrụ anwụ n'abalị ụnyaahụ oge esi ka ndị chọọ ndị uwe ojii ndị mmadụ ndị chọọ ndị nche na-anọ n'ime ụlọ akwụkwọ dị n'ebe a wee site m na ahụ m dịba nke ndị uwe ụfọdụ wee sị m na-eje ndịkwa nke ndị uwe ojii na ọka ha nwabụ ndị anwa kwadụ ụkwụkwa ndị uwe ojii mana o nwere ike ike gwụkwọ ma ama ibe mmemme ife emere ebe ahụ ndị mmadụ na-abịara m akwụ ebe ama ibe mere eme ike gwụrụ mụ na ibe mere ọ bụ na abalị oge ba na-alahụ ụla wee si agbapụ aba amalọ ama ibe mmemme. Ọ dị mma, daalụ. Ihe ị ga-eme bụ dịka esi ọ bụrụ na ịbanye ha ọgụ ọ ya aga ka ọ dị njọ ama m ife m ga-emekwalịta na m jekwuere idere na nke ndị uwe ojii ka akpọ onye ndị isi ha
ama ụfọdụ mma aga na ndị ebe ahụ na ije ndị uwe ojii anaghị abịa nso ọ dị mma gee ntị onye ndị si ga-agara ndị uwe ojii mba ị ga-agarịrị hawa bụ ndị ọdịnaka Igbo ọgwụ jee kọsara ha dịka ha si kwuo akpọ ndị isi ha hawa ga-eji akara ekwentị ndị isi ha ọ bụrụ na n'owe eze obodo na ndị nche obodo na ndị na-afụ maka mmepe obodo a na-eme nzukọ nchekwa obodo ha na ha obodo ụfọdụ na-emegazi nzukọ ha na ndị isi ha kwesịrị iwe akara ekwentị ndị isi ha obodo ụfọdụ ekwukwana ya na obodo ebe ha mebiri ife ndị mmadụ na ha ga-akwụ ụgwọ ya ndị obodo mebia nke ha akwụ ụgwọ ya ya bụ ndị niile ọnụ na-elu n'okwu kwesịrị ikpe a eze obodo gị na ndị ogbe ọgụ bụ ndị uwe ojii na ndị na-afụ maka nchere obodo ka ị ga-akọrọ ka ejiri udo kpọma ndị isi ha ọ bụrụ na ọ ga-ekwu omume achọ na iwe oyoyo ebe ha mere ihe ahụ ka iwe ihe akaebe esosia gị ike Chineke ga-eme ebere ha kwụghachi gị ụgwọ ihe ha mere ma dọkwa ha aka na ntị ka ha ghara ime ihe dị otu a ya bụ ị ga-ewe oyoyo ha gburu ihe akaebe gosiri na ihe anyị na-ekwu na ọ bụ eziokwu ọ dị mma ofu onye ka anyị ga-ewere ka anyị wee na-aga n'ezi na-apịa Chizzy onye na-akpọ nne m ugwu ọkịja gbaghachiri azụ biko bee ya nkenke ịmana maka ebe anyị na-agụ nwanne anyị nwoke na o nwere ikike ịga na nke ndị uwe ojii nna m ukwu ofu ụbọchị jikere ofu onye ka ọnọdụ ya esi wee dị ka ọnọdụ ya dị maka ofu onye jegoro na nke ndị uwe ojii maka banyere okwu onye agwa gị na ndị uwe ojii a na-aga mkpa n'ụdị ife ahụ dị ịbụrụ onye Igbo ma onye ọrụ ugbo ga-akpọ ndị uwe ojii ndị okwu a anyị echere na-ebi ife ụmụazị mana ọ bụrụ ndị a na-achị efi bịara ịkpọrọ polisi anyị aga na nke mgbago nke ga-eweta ndị a na-akpọ ndị SARS apụta na-ebu ụka iwu ohi ndị eze ọdịnala chọkwa eri aka azụ n'efe a nzọpụta dịrọkwa n'aka ndị uwe ojii na ndị eze Ọkịja nke ha abụchara eziokwu achịkọnata na ndị eze anyị ọnụ anyị wee ike ụfọdụ mmadụ one na one wee na-eme ihe mana e nwere ndị ezigbote eze na-alụ ọrụ ha lụchie ike ha bụ na ndị obodo nwere nche obodo ọnụ na-erukwa nnukwu n'obodo anyị na-alụ ọrụ ebe onye jedebe ka ọ fụdebere ụzọ ebe ajọ ihe dị ndị ọma na-aka ewekwa n'obodo maka ha si chekwaa obodo a chekwaa ihe anyị na-ekwu maka ya obodo ha dị n'udo ha na ha na-emekọ anaghị eje na nke ha ọ ya ka e kwesịrị ịdị amụta ụdị alụ ha kpara mere na anaghị eje emebi ihe nke ha ka e kwesịrị na-akpa ka akpa ya akpa uche ka eji eme ihe onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ bee ya nkenke ọ ga-adịrị gị ma oyiye nwaada oyiye ọ ga-adịrịrị gị na mma gaa n'iru daalụ ana m anụ ihe ị na-ekwu biko isi ka ndị na-achị enyi ya bụrụ ndị nche na mgbarata ala Igbo anya n'uche nke m ọdọka m ka o kwere omume ebe a na-atụba ụjọ na ha na-emenye ndị mmadụ egwu ma ya bụrụzie oge ha ga-abụ ndị lekwe na ha nọzikwa na agbata anyị na ndị ọgba akọ na be anya na ha jikere ebe ndị ọma akwụkwọ omume ihe abụọ onye ọbụla kwesịrị ike nkwụcha ndị niile ọnụ nụrụ n'okwu ndị na-achị mpaghara ndị isi obodo na-achị obodo dị iche iche n'ala anyị ekwuchie na-enye ike si na enweghị oge ha kwadoro ka ndị mba ọzọ bịa na-eche ndị otu ndị na-eche efi ya na-eche ala Igbo nche na ha kwado ya na ha ga-akwa na-akwado ya mana ugbu a bụ ihe ha kwesịrị ibido n'oge chụgba ewu ojii oge chi ka na-ejibe maka na ka ha ka na-ekwu ya ha ka na-akpakwa otu ha ga-esi wee na-eche nche a ụmụ ihe a niile bụ onye jụ ọjụsie ike onye ekweghị na-ekweghị ekwesịghị ike kwuo ya jee ije dị na ya ka ihe a na-ebe maka na nke bụ eziokwu bụ na imirikiti ndị mmadụ adịghị ejezi n'ugbo ha nke a bụ ihe doro ewu na ọkụkọ ya ije n'ugbo fịara alụ onye kọọ akọ ewe obodo ana ha na-akọ kemgbe ebe ha si akpata ihe a na-eri nri ha ha adịghị ejezi ebe a ije ebe a ọtụgbara chakoo maka gịnị ndị na-eche efi na-enye ha nsogbu ebe ahụ obodo dị iche iche na-eme ya ọ bụghị so n'ala Igbo kwa ndị obodo nke akọ ndị obodo nke akọ ọ dị ka nke ha ka
ya bụ na ugbu a ndị niile na-eche nchọ, ndị niile ọ nọ n'okwu, kulienu ka akpa ihe a mee ya n'udo, ka nwa mmụọ ghara imegide nwa mmadụ, ka nwa mmadụ ghara imegide nwa mmụọ, ka onye ọbụla mee ihe dịka o kwesịrị. Chineke gọzie unu niile. Ọ ga-adịrịrị ndị Igbo niile ma onye ọbụla jiri uche wee na-eme ihe. Ike nkwụcha abụghịkwa ụjọ. Abụ m Chizzy Ani. Ọ ga-adịrịrị ndị Igbo mma.